Ekenesia m n'uwe na-asụ unu nke onye Chinya Zeru nwanne ife nji wee debesia pishi ị na-afụ ugbu ahụ ị nene ka ịma nọọ ife a na-eme eme ka ọ bụ na-esiri onye bịara gị ọrụ nri ọrụ nye ya ọjị ọrụ nye ya nkwụ ọrụ maka na onye afọ enwe mmekọta emekọta na afọ onye ahụ onye izizi ahụ bịara gị ọrụ ahụ onye nwa ga-emerụ ya weda ma ọwụ onye bịara ịsụ asụ ma ọ bụ onye bịara ịkpụrụ blọkụ onye nwa ife ga-emerụ ya mana ọ jọgburu onwe na nke ikpeazụ a na-ịpụtazi ị na-agba onye ahụ anya were ọ bụrụ injinia bịara egbuori ya egwu esieri epepe sup ọ tabatacha tagwobe tagwocha ọlụba nwanne gị nwaanyị anya ma ọlụba nwunye gị anya ịpụta ị na-asị Igbo afụla onwe fa n'anya Igbo afụla onwe fa n'anya ọ gaa jukena onwe gị onye keru gị agbụ a kedu onye keru gị agbụ a ka m na-ajụ gị kedu nke bụ na ị ga-aka obi gbuo 1 trailer simenti go aja ofu tipa ya nọ na almost 300,000 were gbachisie nna na kpọọ ndị na-akpụrụ blọkụ ka ha bịa lụghị ọrụ abịazi ọrụ ahụ ịma mfu obi golu nke bụ nkwụ ọrụ nyefa nke bụ ọjị ọrụ ma ọ bụkwanụ siere fa nri ọrụ ịma mfu obi wee mie ajụọ gị ikwu aftrọl na-ekwuru onye ahụ ụgwọ ọrụ aftrọl na-ekwuru onye ahụ ụgwọ ọrụ ị chefuzie na onye ahụ bịara ịrụ ọrụ afọ na-enwere ndị mbụ mere ife dị iche iche na afọ ọ ndị afọ na-akpụ blọkụ ọ ha nwawa ife ga-emelụ nsi na aja niile emere ebe afọ ha nwawa ife ga-emelụ mmekọta niile emere na afọ ụfọdụ ka a ga-eji ụkwụ zọgbu ụfọdụ ka a ga-eji shọvel kụchalụ kụi n'ife ahụ ha ji akpụ blọkụ merụọ ife niile ahụ ịpụtazie ị na-agba ha anya na ịkwụrụ ụgwọ ọrụ ịma nye ha nke unye ọrụ kịta anyị nọ na-ekwu okwu otu a ga-esi kpụọ alụ ma kpokwazie ndị ome ekwesịrị ka anya bụ nwere onwe ahụ gosi n'ime anyị wee na-apụta jide echetara na mgbe gboo nwanne mgbe esisu n'ụkwụ ụkwaga na ihe ndị a niile na-emechi ya juke na onwe gị onwe ife mere onye ahụ na-alụrụ gị ọrụ ahụ ma ọ bụ na o nwere ka ihe si mekọta ọ daa ebe ahụ nwụọ maọbụ daa ebe ahụ daa ezigbote ahụ ọ na ịmalụ na ị ga-atụ iri ego maọbụ onwe ka simenti ahụ iburu dochie nna na onwe ka simenti ahụ si dagbuo ya ọ na ịmalụ na ị ga-atụ iri ya ego ụmụnne m ọ jọgburu onwe ma sigbuo kakwụ n'isi ọtụtụ ndị mmadụ tata sef na-awụzi fajide ego ịrụ ụlọ wali na nne ya nọ n'ụlọ enwere otu mkpụrụ otu iko rice ọ ga-esi erie gụnwa gbo onye bịara ọrụ ga-anọ ebe ahụ ị bịara ọrụ nne ya pụọ jee marụ 4 cup of rice oje mara ya n'aka ahụ ọ bata nyere ụmụ ya sie wanyị na gụnwa na onwe gị bụ diọkpara ma ọ gụnwa na onwe gị bụ ọnkụlụ obi karụ gị yigbuo 1 trailer simenti gbaa aja nọ na 300,000 gbachisie nna na kwuo ndị were akpụ blọkụ akpụwa blọkụ a na-alụrụ ọrụ ahụ ọwawoji ọrụ ịma nwụta nkwụ ọrụ ịma nwụta nri ọrụ onwere nke ị ga-esi juke na onwe gị si onye mere gị ife a kelee onye kere gị agbụ a ka m na-ajụ gị ọ gaa chọtagodo onye kere gị agbụ a fes ịpụtakwa ị na-etikwa Igbo afụla onwe fa n'anya Igbo afụla onwe fa n'anya Igbo afụla onwe fa n'anya ọ gaa fukene onwe gị n'anya fes fukene ndị ahụ bịarụghị ọrụ ahụ n'anya godu fes bidogoro from that your family house bidogodo ebe ahụ godu wee fụrụ n'anya ahụ wepụtaba ọ jọgburu onwe ma sigbo nka polisi chọbagodo onye kere gị agbụ a onye a kechalụ nke utu esi eke alụrụ eji alụji ifishie obi gị chọbagodo onye ahụ tọghapụgodo onwe gị maka na ọ jọgburu onwe ma sigbo nka polisi amaghị egwu a naba aghụghọ oyi na maka agwa gị abụrụ ezigbo oyi na oyi na-agwara gị agwa ọ gaa ngụwa ka m na-agwa kedu iji akpata eri dị ife nke a ọ jọgburu onwe ma sigbuo nkakwụ n'isi ọgwụgwọ kọala n'ọnụ o tụsanụ m ozi a o bido tata dịba mma ọ dịbara gboo aka m bụkwa akụ nwa okwu ọzọ bụla na-akpụ uwe na-asị gị nya gaziere gị nwanne m juke na onwe gị onye kere gị agbụ a